akpọkuola ndị Anambra ka ha nye gọvanọ Chukwuma Soludo ezigbo nkwado ga-enyere aka ịtọ ntọala bụ ọkaibe maka mmepe tọrọ atọ na steeti a. Ka ọ na-ekwu okwu n'Awka, onye isi oche ụlọọrụ Advanced Solutions Initiatives ADSI Multipurpose Cooperative Society Limited bụ Dr. Ogochukwu Soludo kwuru na gọvanọ Soludo na-arụsi ọrụ ike ịhazigharị ọchịchị ma kwalite ọnọdụ obibi ndụ ndị mmadụ. Paul Ezeoke ga-akọwalụ gị akụkọ anụ ọfụma. Dọkịta Soludo soro ya na gọvanọ bụ onye nke kwụsịrị ike inye ndị nnọrọ onwe nkwado ịtụnye ụtụ nke ha n'ịkwalite akụnụba nke steeti a ma wepụta ezi ohere nke ga-agba ndị na-azụ ahịa na ndị oji ego achụ ego ndị ọzọ ume ịbịa wunye akụ ha na steeti a. Ọ sịrị na otu Cooperative Society ha bụ nke agbadoghị ụkwụ na gọọmenti, nke abụghịkwa maka ịchụnta nkwado ọchịchị, kama ọ bụ nke ga-ejikọ aka ka ya na gọọmenti steeti a wee fụ na-akwalitere ebumnuche gọvanọ Soludo iji wee fụ na-ekepụtara obodo dị jụụ bụrụkwa nke ga-akwalite akụnụba nhatanha n'ime obodo, kwadokwa ọchịchị nke ga na-afụ maka ọdịmma ndị mmadụ na ime ihe ka ọ ga-edo anya, nke ga-enyekwa aka fụ na akụnụba na ihe steeti a nwere bụ nke a ga na-etinye n'ọrụ dịka o kwesịrị, bụrụkwa nke ga-enye aka fụ na-enwere uto na ọganihu na ịgbanwe ọnọdụ steeti a ka ọ ka mma, nyekwa aka kwalite ikpe ziri ezi na ịfụ na-emere Nwokeke ka emere Nwokorie. Dịka Dọkịta Soludo si wee kwu, ọ sịrị na ebumnobi ha bụ ịfụ na-enyere ndị ntorobịa na ụmụ nwaanyị nkwado, tinyekwara ndị ọzọ dị mkpa n'ime obodo iji wee fụ na ha na-enwe mmụọ ịnụ ọkụ ịtụnye ụtụ nke ha n'ụzọ dị iche iche iji wee kwalite ọganihu na akụnụba nke steeti a, ọkachasị ka o si wee metụta ịgbadosi ụkwụ ike na ọrụ ugbo, aka ọrụ na ihe nkwado ndị ọzọ a ga-enye ndị ntorobịa na ụmụ nwaanyị iji wee kwụ na ọ kwụsịnatara aka mgba nke agụụ na enweghị ọrụ na-enye.